Ndewonu. Today, I'm going to teach you about a particular fruit, but I'm going to start by asking you a riddle. Let's see if you get it. In Igbo, when we want to ask riddles, we say gwam gwam gwam. Are you ready? Now, gwam gwam gwam. Gwam ihe kuru mmiri wee ria elu. Gwam ihe kuru mmiri ria elu. Do you know it? The answer is Aki bekee. Aki bekee bụ ihe kuru mmiri wee ria elu because it contains water. Can you hear the sound? Yes. So it has water in it, and then that's why we call it no nyawa kuru mmiri wee ria elu. Aki bekee is the Igbo name for coconut. It's very nutritious and it's very healthy. What fruits do you know in Igbo? Can you tell me in the comments? I am the Princess Enyinna-Okoro. Nke si n'Igbo dị mma, ebe anyị na-akụziri ụmụaka na ndị ka na-ebido asụsụ Igbo ka ha ghọta ya. Aga m ahụ unu mgbe ọzọ. Ngwanụ ka ọ dị.